nweta ụkọ ibe a na-akpọ ụkọ, nweta lemongrass. Igbo Igbo ekene m na Igbo ndị ma njem ọ na-asị m ebe onye nọ naanị ụnụ ma udo dịrị nwoke udo dịrị nwaanyị. Biko vidiyo anụ na-akwado ine nkịta ma na bido ndị na-achọ mkpụrụ nke afọ, ndị na-achọ ịtụtụ ime. Akwa Chukwu na-enye nwa, akwa Chukwu na-enye nwa. Man can only try but it's only God that can give you child. So na vidiyo ka unu ghọta ihe nwoke ma na-ekwu maka ndị na-achọ mkpụrụ nke afọ, bụkwa na ka ha esi wee mụta nwa bilo n'ezinụlọ, maka na a sị na ụmụazị na-eme ike ezinụlọ wee na-atọkwa ụtọ na-abanyekwa n'ụba. Biko na vidiyo nke unu fụ maka ndị sị m na ma mụtara nwa ka ngwa olu unu nwa bụ mgbọrọgwụ. Mana abịa na mgbọrọgwụ ahụ, o nwere mgbọrọgwụ mma na-etinyere na mgbọrọgwụ a. O nwere derizi ndị ọchọ ka ntinye ya, mana mkpacha gị mgbọrọgwụ anụwa, ọ bụ na mgbu eke chọrọ mgbu ya ikpọọ m ka m gba gị mgbọrọgwụ a ya tinye. Ọ bụ na osisi ka ị chọrọ nsị ya, gba m ka m gba gị mgbọrọgwụ ya etinye. Mana ibe niile ya ezu ọka ma m gbara n'ovu mgbọrọgwụ mma na-etigharị. Mana ịchọ ata m inbox jụọ m kele mgbọrọgwụ dị ya mgba gị dele gị zukokwu oge. Ekenekwa m dị na redio nweta na akwụ depụtara nwa bụ ọgwụ. Ibi nweta ibe a na-akpọ ụkọ, ibe na agụ ya bụ ndị na-atụnwụrụ nwaanyị ime, nwoke na-atụnwụrụ nwaanyị ime, nwoke na-amụtara nwa na-aga kele ya n'ụlọ ọgwụ. Nweta ụkọ ibe a na-akpọ ụkọ, nweta lemongrass na-edekwa ya na kwu ya. Nweta olemenkịrịsị, dati olemenkịrịsị na akwụkwọ ya inwetie. Nweta osi a na-akpọ mgbọrọgwụ a na-akpọ okpokolo, dati osi ahụ eji ekwe ịgba mgbọrọgwụ ya nya bụ okpokolo. Nweta ọsahara, o nwere osi a na-akpọ utu nkịta na-enwe something na-adị otu a, na-adị sekụl, na-adị ka apụl. Ibe a na-akpọ bụ utu nkịta. Utu nkịta ahụ avịvịa ka ihe nwe nya akwụkwọ ya. Nweta ibe a na-akpọ nnu akanwụ mee ka echo n'ite eli ọsahara, ọ bụrụ one packet. Ụdị a ovu one packet nwe etope ya iwunye. Inweta akwụkwọ gova Igbo, ọ bụrụ ha gova oyibo n'ezigbote gova Igbo. Inweta akwụkwọ gova Igbo. O nwere avị a na-akpọ ata, ịma na enwere ata nwa ukpo, ọ bụrụ ukpo bụ nke ewu na-ata. Ata bụ nke anwa ọ dị ka imetụ ya n'aka gị oyiwe gị aka. Inweta avị ata rotenye na mgbọrọgwụ ya. Ive a ngwụrụ gị na igbunye onwe ndị ya egbu ya. O nwere lesọntịn mme agwụ n'okwu mgbọrọgwụ magwụ na anọ, ọ dị ka igbu ya ọ na-ana na dị ezigbo tik. Inwere enwe egbu ọgwụ ahụ. Ive nyere gị bụ na enwe ọnya nwe ya complete 2 months. Inwe complete 2 months kpam. Ihe amụmụ nwere ive bụ ive. Inwe complete 2 months, ọ bụla ekwewu ngwa ọnwụ enwugbo ya mma 2 months. Ọ bụ na chi gị dị ndụ n'ihe ngị na-aso dị ịtụ nwunye gị ime ma ga-amụtara gị nwa. Ive a ngwụrụ unu lemongrass a bụ ilu avịa maka ihe emeta nya dị oke, nya dị ọfụma nya ka eji esi chọka igbu ya na galọn ihe ka 2 galọn enwebịa. Ịcha atịza m mbọsọ mgba gị ka eji anwụ ya, otu eji anwụ ya with cup, ma ọ bụrụ nke isiri esi, ọ bụrụ nke egbu ya na-adị ike karịa nke isiri esi. So na nke igbunyere egbu ebibe eji anwụ ya bụ shọt ka eji anwụ ya, shọt nwebele shọt ka eji anwụ ya. Nke ọzọ bụ nke isiri esi bụ cup ka eji anwụ ya. Ekenekwa m nke na-emelu n'iwe. Onye nwere ajụ ma gịnị gbaa m inbox ka ọ jụọ m.
maka na onye na-ekwu nwere ibe ọ na-eme. Ekene m nke ibe na-emelu na ibe. Charge na aka na channel video biko nyela ya aka gbasapụ ozi, share this video and also turn on your notification bell ka ị na-enweta notification mgbe ọbụla I post video ọfụ. Ka ọ dị na mgbe ọzọ.